nnọọ anyị ka nọkwa na isi mbido TV ebe a na-eweta unu ihe na-enye unu obiọma n'otu n'isi akpata akụ na ụba na-edozikwa ezinụlọ unu. Kedu ihe anyị kpụ n'ọnụ n'ụbọchị taa? Ọ gbasara otu ị ga-esi na-akpata akụ na ụba ma iji ego ma ijiji ego, ihe dị iche iche ị ga-emenwu ji na-akpatanwu ego gwokwa anyị ji bịa. Mana ka anyị bagodo n'ụlọ nụkwa anyị nwanne anyị nwoke ka nwere ikwu n'okwu ahụ. Nna, ebe anyị kwụsịrị unu. Ebe anyị kwụsịrị anyị na-ekwu maka ndị na-ede ihe onyonyo script writing, maka ndị gụrụ akwụkwọ nsị na-anọ n'ụlọ ebe enwetala ọrụ enwela ọrụ ha nwe ihe anọ n'otu ana n'ụlọ jiri Baịbụl na pepa gị nwa ide akụkọ dị iche iche nwere ike idete nwana ihe megodi na skuul ebe ego nwere ike idechi anya idekọ onye ọnụ print ya ọgwụgwọ na ije na soshal midia tinye si na ịnwekwa ihe ide ịchọ mmadụ ị na-ewe ịmago onye ọbụla agwa ihe afọ ndị ga-akpọgisi biko ka m fụnye anya ka na-enye ide ego onye a na-ele ma 50,000 ma 100,000 nnekwu ego ka ọwụ onwe ndị na-ede ya sị gị deji enye n'akwụkwọ sef na ha ya publish ya ide nya onye igoro n'akwụkwọ igota n'akwụkwọ detu onye ana ịghọtago apịakwa na ihe ọzọkwa ihe nke imekwu ndị na-agụkwa n'akwụkwọ ga-emenwu ndị na-agụ akwụkwọ emenwu ụmụkwe ndị a na-akpọ ejenti akwa ị na-anụ maka ndị ejenti ịnụ na-ala anya ndị ejenti bịakwa ndị na-achọlụ mmadụ ụlọ ndị na-achọlụ mmadụ anabaghị ego inidi ha ego ibido nyanwụ ihe ịjọ ịkpọ ndị mmadụ si anekwe inwe a na ịchọ ile gwa m ma achọtala gị ndị ya ego ihe enye gị ihe a na-akpọ pasenteji owe obele ga adị ego onwe ndị ji wee lụọ ụlọ taa na agwa gị pasenteji anyị mere ụgwọ a ga-ahị as agent ụgwọ ga-akwụ akwụkwọ ụgwọ as agent gị chọmazie n'ala anyezi achọ ndị na-achọta ana ndị na-achọ ụlọ ndị mmadụ na-akwaba n'ụlọ kwa ụbọchị ọbụla ndị mmadụ na-akwaba n'ụlọ ndị ụlọ ejenti na-achụ natụtali ndị mmadụ na amalị fonu gị ga na-agụ na-akpọ mgbe ọbụla maka na ya na-achọ gị ka ịchọtala ụlọ inidi ha ego ịchọta na ifu n'ala ụlọ mmadụ ebighọzi iji nwayọọ mee gịnị chọta onye ya jụọ ajụjụ chọta onye ya ebinye ya onye agụ dị ya akwụkwọ ya emenwu. Enwekwa nke ọzọ nke isekwe ise nke a na-akpọ foto nke isekwu foto onye ahụ yasị nke ego ọ ya enwetara gị iwe iju ego ibe dị a na-achọkwa na ego achọ ị ga-aga ebe ndị nwe foto ndị na-eche foto gị na-eso ha na-aga na-ejikwa n'ego maka ihe nọ n'ụwa jụgodo ajụ iju ajụjụ ihe ndị mmadụ na-eme okwu ha na-ajụ nwa adị mmadụ ihe na-emekwa n'iwu kwana ọbụla ị na-ebu okomoko ị chọghị ịjụ mmadụ iwe ihe ịjụọ onwere ihe egbu gị ịjụọ si biko onwe ka mesi mee ya ihe onye ahụ ya agwa mba oke ma na ihe abịa mana onweghị egbu ga-egbu andụ ndị mmadụ na-alakwana ịbịa fụ na ịchọ ịsa abụ ha ekwe maka na onye ọbụla chọrọ enyemaka nga na-eche foto ị gaghị aga gị so onye nwe foto onye nwe ọfịs ebe a na-eche foto ka ị na-ebutere akpa ọ ga na-ese foto gị soro ya bute akpa ọ na-ese ndị mmadụ gị chikwe nga elekwe ya mana ị na-egbu ndị mmadụ okomoko mana chetakwa na ụlọ akwụkwọ nsọ Joseph sabụkwa mmadụ Emeka na-asabụ mmadụ onye ọbụla sabụ gị asabụ Chineke na onwe sabụkwara anyị oge ọ bịa n'ụwa kwọsị anyị weta ụkwụ ka ya saa ị na ọdụmaka otu na ele otu ga-esiga na-asabụ mmadụ ibidobekwe bilie n'ime ụlọ ga-achọ onye ị na-eme ọ na ọ ga-asabụ mmadụ ga-asabụ onye ata aṅa anwụnwụ taa ọ gata gị echi mba maka na ihe ọzọkwa ndị be anyị kwesịrị ịmakwa n'ụwa na o nwere ihe awa bịa ị na-anya ifu chọpụta na o nwere ọtụtụ ihe ndị mmadụ ga-aga tinye aka iwe ike isi na ị na-asa akwa kịta ihe ọzọ apụta n'elu aka omikasị oke ngwa achọkwara ka ije neba anya ka esi eme ya akwa ije mụọ ya ịmụtara ka esi akwa ndị mmadụ na-eyi akwa mgbe ọbụla iwetekwa nke ahụ tinye aha ka ọlụ ka ọ bụ n'ihe na-eme ndị mmadụ ha bịa n'ọlụ n'ụlọ n'ala na-eyusola achọ ihe ọbụla ha chọọ ime onwere ibe a chọọ ime onye ọbụla na-agbalị n'ụlọ ọ na-akụ asịrị ọ nọ n'ụlọ na-eso ụmụ okorobịa na-eje elu na-achụ ụmụ nwaanyị ma ọ na-eme ihe enwe ego bifo ịchụọ nwaanyị ma ihe enwe ego bifo ịchụọ nwoke ọ dị n'iche na ise ihe eme owu iji nwayọọ jikee onwe jụọ onwe gị ajụjụ
kedu ihe mmemenwu ga-enye m obi aṅụrị ọgụgụdị na ego adịghị ime ihe ahụ kedu ihe ndị ọzọ m ga-eme ọ ya bụ mme n'ebe ahụ si ya kpakọta na obere ego kpatazie obere ego wee mezie ihe ndị ọzọ ka m gwa ka m nwa kịta mgbe m bido ka na-adụ ndụmọdụ na-ejikwa n'onwe m na-adụkwanye ya ndụmọdụ mgbe m bido mgbe m gụchara na akwụkwọ mahadum yunivasiti apụta m ọlụ adịghọ nsị ngwa Sọnị kedu ihe ọzọ iyi eme nkịta ka ihe ọzọ iyi eme wee bala onwe ulu tupu ya wee ọlụ abịa nsị oke amakwana m eme ihe TV acting amakwana m eme ihe akwa ana m ama anya akwa amakwana m ede ihe ana m ede nnọọ na-ede ọfụma na ka m bidogodi dewe nyawu ihe wee gụwazịa ndị mmadụ na na-ede ihe gawakwana ihe a na-akpọ audition ebe ọ ihe a na-akpọ ebe ọ bụla akụ n'ala nna mfụ n'ala ndị na-ede ihe nje ebe ahụ nke ebe ahụ jesi ya na mmakwara eme nke dara eme nke asị m oke ngwa ya atụnwu nsị ngwa ka mmenie mmemme audition asị ngwa bịa ka iweta n'onwe nke ya enye gị ime ọmakwa mmecha 1 week enye m 20,000 30,000 ego ka o tinye aka na mkpakọnata ka mkpakọnata obere ego mweli emekweni nke m gbakwa ndị mmadụ ka a bịa meelu m ndị nkwụrụ ụgwọ n'ọkụ ụwa dị onwe ịchọ ije mee n'ụwa tinye na akọ na uche a na-akpọ ya planning and goals n'oyibo idowie wee chọzie ihe ndị ọzọ inwe ike na-emekwa n'okpuru ka iwee kpakọtacha ego wee menyawu iwe so nwe onye ọbụla ya abịa nye excuse ndị oyibo na-akpọ ya excuse enweghị ego mba onye dalụ ngana onye nzuzu na-eme ya ị na-ekwude ma ebe m gara hụ nwatakịrị nwoke ihe nwoke asọ mma nna jike ihe ọ na-eme nwaanyị nwe ebe a so ya nọkwa ofu ụbọchị nwatakịrị nwoke ama asọ mma na-agafe si ya biko ya nwere ike na-abịa na-asa ya efere makwa ebe a na-ewebe nri nwaanyị si ya lekọta nwoke ahụ nwa amaka kụzie ga-ezi nwa asa m efere ya sị ngwa ya bịa sawa nwatakịrị nwoke asawa efere mgbe ọ na-asa efere nwaanyị si ya na-ajezi maka ya na-anọgoro na-ajezi ị gaghị akwụkwọ ọsọ nwe onye na-azụ ya mana nwaanyị a ị ga-asa efere mgbe otu a ị ga-aga ka m ga chọta gị fọm a na-azụ gị n'ụlọ akwụkwọ otu a ka nwaanyị a si zụma nwa zụpụta ya ọgwọ mmadụ maka ọ na nwa duru n'ime ụlọ na ọ na-ehi so nwa na ọ na-ele fim na ọ na-apị fon na ọ na-eti gị ọnụ n'okwu na-agbasara ya nwaanyị ahụ ọ gaa n'ebe ọ na-ebe ya hụ ya mba ọkụwa ihe ejepụ anaghị anọ ofu ebe akwụli ekili mmọnwụ ị ga-ahụ ụmụ okorobịa ndị pasa anọ ha n'ime ụlọ ha kpụkwa ha pụta ewu emeghị mba nwa ọnọkwanụ na Naịjirịa na gọọmenti ji ọlụ na onwere ihe ahụ eche gọọmenti kedu ihe gbasara gị na gọọmenti n'ụwa kịta onwekwe onye na-echezi onwezi onye na-echezi maka gọọmenti ihe ọlụ onwekwe onye na-echekwu ka kọmpanị ihe ọlụ ịna-anya na Lagos anyị nọ ịna-anya ụmụ okorobịa niile ụmụ agbọghọbịa ihe agba mbọ onye ọbụla na-agba mbọ ịna-anya n'ụzọ efu ka ndị mmadụ na-agba na-eche a na-aga a na-anata ị na-ajụ ka ebe na-agbagharịrị ya na-agba a na-achọkwado ego ka a na-achọ ụlọ na-achọ ị n'ofu ebe maka ụwa a gọọmenti anyị akụ enye gị ego ọwụzi ka mgbe gboo ọ ya wa bịa igocha ala enwe ebe anyị etinye gị iwe jekwa mba ọ dịzị ka kịta ọ igocha ịnọkwala onwe gị mgbe ịgbala onwe gị wee ya apụta nwanne nwoke emeka a na-akpọkwa blogging nke a na-eweta ego ana m eme ije chekikwa na ịntanetị ya afụ mụnwa na-emekwanyanwụ blọgin awụwa ihe maka si wee bido abịa bụkọs na mma ede ihe odide na pepa bịaza bulize ya banye na kọmputa emekwa Linda Ikeji na-ekwu okwu how many years o bido nke na-eme obele kịtazi ọwụzi onye ọbụla n'ezi anyị ịfụzi ya kịta ka o si eji moto ihe bụ ihe niile ị na-enye ese nwa nke ka o si weta ego iche na onwe nwoke nyere ego nwoke onye nyere ego nya nwa na onwe onye ji aka ya wee mewe ya wee a na-akwụ ya ụgwọ ndị Google ndị na-akpọ Google a na-akwụ ya ụgwọ ndị mmadụ na-abịakwulie na-asị ya biko tinye ahịa m n'enu ihe anụwa na ụka ka ndị mmadụ si eweta ego tinye ahịa m na n'enu blọg anụwa ihe ị na-ede biko ka ị wee mee ka m wee nweta ahịa akwụ onye ụgwọ akwụnarị ya ụgwọ olie ọ ka o si wegide ego nwezikwuo ụlọ kịta ebe niile enwekwa nke ọzọ ụmụ okorobịa na agbọghọbịa nwere ike na-eme ịga ebe mmadụ nwere ebe ọ na-azụ ahịa gị si ya dede dada biko nye m ofu ahịa ị ga-achọkwara nye m jide ahịa gị gwa m ego ole na-ere ahịa gị mapụ gaa na fon ị na-ebugharịa na-emeghị iji eme
gị pịga na inwekwe ahịa dị otu a ọ bụ ndị Igbo anyị na-eme ya iri na-eme ọ bụ ndị Igbo anyị na-eme ya eme onye ga-ama na ọwụ gị nwe ahịa eme onye ga-ama ha lee gị asụ ewu ego ole tupu ị na-ama ndị mmadụ nke akpọ gị ebe a nke akpọ gị ebe a gị ga na-eme ego bịa so nne na nna ma ụmụ agbọghọbịa ma otorobịa ma ndị kara nka unu nwekwe nke unu ga-emenwu unu nwere ike ga-bido onye ndụmọdụ n'ụlọ ụka na-enye ndị mmadụ ndụmọdụ ibido ndị mmadụ na-ama gị gị na-asa nwa unu ga-akwụta n'ego unu ma na-awụ m nne na akago m nka na-enyetụnụ m obere ihe ichikwe di a gị na-enyewe gị na-akwado onwe gị ihe nọ n'ime ya wụ anyị ga-agakwa na obere ezumike ọzọ anyị lụbata ka mụ na nwanne m nwoke bidokwe ebe anyị kwesịrị udo